Igbo ekene m unu. Igbo ndị ọma na-ege m ntị. Ọkwụ mụnwa bụ Maazị Ezeoke, onye njenje nke mbụ n'Ezinifite nke dị n'Agụata. A sị m ka m bịa ka m kọwala anyị na agwọ nọkwa n'ụnụ n'akịrịka. Nke onye ji bili ya ji eweta ya, nke onye chiri ya zelu. Dịka unu si wee malụ na o nwee ka ụbọchị si wee dị. Dịka ụbọchị si wee dị bụ na o nwee ndị ụkwụ na-agagasị efu warawara warawara na-aga ebe niile. O nwee ka ụbọchị si wee dị. Anyị ga-amụrụ anya. Anyị ga-amụrụ anya maka na agwọ nọ n'akịrịka. Anyị afụgo ụgbọ obu ngwongwo na-ebute efi, na-ebute yabasị, na-ebute ife niile dị iche iche na-eme ose si ugwu were na-agbadata ka anọkọtazi obulu mmadụ ka va na-ebu. Ndị ivu a na-ebu kedu ebe va na-eje? O wee bụrụ ya na ya adịbago ka anyị ya adị. Anyị wee sị nọ anyị ya akọọlụ ụmụazị anyị bụ ndị Igbo ka onye ọbụla mụrụ anya. Onye ọbụla mụrụ anya na agwọ nọkwa n'akịrịka. Agwọ nọ n'akịrịka. Ọ bụrụdị mgbe a na-eji anya na-aba alarụ. Ị na-alarụ ụla were ofu anya onwe ka esi efu ndị na-eje ije warawara. Mee ka ndị nche na-eche obodo mmanụ na ọ bụrụkwa ndị uwe ojii ndị si ugwu mba. Mee ka ndị nche obodo mmalụ, ndị na-asụ asụsụ anyị, ụmụnne gị, gwava ebe vova nọ ka anyị malụ iveva na-eme ebe bụ, ka anyị malụ etu anyị ga-esi kwọbanụ ya bụ mmiri ka ọ ghara ibe opi ụgbọgụrụ. Maka na mmiri gbaa opi ụgbọgụrụ, ime akwa ọbụla mmiri ya bụ ebe ọ na-anọ. Ive ka na-eme ka gbanyarịgharị. Onye si gị na ọ ghọta ive na-emenụ ma na onye efu bụ onye ntụ. Nwụrụ onye n'ime anyị mma ive na-emenụ. Ndị ọ ga-abụ ejide ụfọdụ asị gị na ha si obodo Niger, jide ụfọdụ asị gị na ha si ugwu. Ọ bụ ọsọ na-achụva. Gịnị melụ? Gịnị na-eme? Ive na-emenụ na-agba anyị anya mmiri. Ọ ka gbagwojugodo n'anya anya. Mana ihe anyị na-ayọ bụ unu ga-ebiko onye ọbụla ga-enye aka ka anyị malụ na ive na-eme ive a. Ọra nọ ọgwụ nụ ka ọra m n'ọrụ ka ọ dịgwodonu. Aka m bụ onye nke unu, Maazị Ezeoke.